Ndewo na ụmụnne, ekene m unu, daalụ na unu n'anya. Iru dị m Polina maka gịnị? Onye anyị amatala anụ. Onye anyị matala anụ, ọ bụ gịnị? Ọ bụ work visa nke anyị na-emekwa na mgbe gara aga. Ịma nwa m gwara unu na ọ kwụsịgo kịta, ya bụ ụmụnne unu ga-agbagodi breki, emechaa ọ dapụtakwa ọzọ. Mma agwa unu nọọ na obi dị m ụtọ, at least nnọọ onye gosiri ụzọ o wee gazielie bịa nnọọ wee deelu m edemede wee si na ọgazigokwelie. Nwanne anyị nwaanyị o deelu m si na ọgazigokwelie wee na-ekene m wee si biko ka m bịakwa kwupụtelu unu ọrụ ọma, maka ịma na ụfọdụ bịafasị kedu nke na-emeni na-afụ n'ogwe unu n'anya unu ga-afụ edemede nwanne anyị nwaanyị deelu m. Ya bụ at least godi ọ na-aga nnọọ, maka na ọtụtụ na-abụ ọ na-aga kwalife anaghị ekwu. Ọ jọgburu nnukwute onwe ya na ihe gaziri mmadụ ịbịara nnọọ dee ihe si na-ekwenu na ọ gagokwe kwupụta nnọọ ọrụ ọma gị, mee testimoni. Ọ bụ sọ nke dị njọ ka anyị ga na-ekwu? O kwesịrị Chineke biko chekwele no. So ọ bụrụ nsọ nke dị njọ ka anyị ga na-ekwu, na anyị ga na-ekwukweni nke dị mma, ihe ọma mee anyị kwukweni na o mere. At least kwena ndị na-achọkwa n'ụzọ enwe agbamume. Unu afụghị na nwanne anyị nwaanyị a mere ọfụma, o mere nnukwute ọfụma. Unu fulia edemede ode, unu afụgo na edemede ode na anyị anaghịkwa eme ihe awa. Ịma na mwepụta ọnụ m si gị ihe a na-aga na ọ na-agakwa ọ na-aga unu afụghị. Mana kịta ọlụ gbagodi breki, ọ bụ akwụkwọ godi na-aga kịta. Akwụkwọ ọ na-aga na mba Eliza, ọ na-agakwa na mba Finland maka ndị chọkwa ije mụ nọọsụ ebe ahụ. Agwakwa m unu si unu na nọọsụ bụ nọmba 1 employability profession a na-abụ mmadụ nweta. Ịbịakwara anya ọ ga-elid gị gaa all over the world, and ebe ọbụla ịbata lidigo show ọlụ. So ị ga-emuchi nwa aka n'anya wee gụọ nọọsụ na ahụ na mba Finland. O bele ego, ọ bụ low cost. Ihe si na ọ bụ low cost bụ ọ bụ 9,000 euro ka fa na-ana 9,000 euros. Ịgụ ọnya 2 years ịlụ bọọlụ ebe ahụ, ịlụkata ọlụ, inweta nationality fa, inweta their nationality. Mgbe ahụ o nwekwa ike ọ bụrụ na ịlaik gokwa ebe ahụ, ịnọsi ike ịnọzialụ ka ipulepu. Mana ọ bụrụ na ịlaikiri ebe ahụ, inwe ike irelocate to Australia, inwe ike irelocate to Canada, inwe ike irelocate to UK, inwe ike irelocate to Australia. Ya bụ obodo ahụ bụ dream gị na target na-alụ aka. Ifuru na ijega ebe ahụ wee nweta ọraka nọọsụ, nursing school, a ga-akụzili gị ihe na facility bụ kpoo. Ya bụ ịmago iluo na facility ebe a na-amụ nọọsụ n'obodo oyibo, ngwa ọlụ juru ebe niile. Ịbụ half doctor in short, ịbụ doctor in short. Ihe ndị eme na encourage unu gụọ nọọsụ na-abụ na onwe ka isi naghachi unu, ị ga-eyitilize nwunye. Inwe ike gụcha alụpụya ọlụ, ịnaghachi unu ilu imeghe hospital and maternity. Ịbụ doctor n'inwezikwa ike ha ya ofu dọkịta tinyere onwe gị imeghe hospital and maternity. Ifuru na ị nọ n'ofe ọ ga-enye nwa aka ma ị naghachi. Ifu gị ọ bụzi relocate. O nwere western world anara alak ụmụ medical professionals fancha na alak chia ebe ọbụla ịmara ikwu itigodi na Finland, inwe ike bịa UK, a ga-ewe gị ọsọsọ. And ihe eji ga-ewe gị ọsọsọ ịgụrụ akwụkwọ gị na western world n'English ka ị ga-agụ ya. Ifu gị ihe o ji dị mma, ya bụ ịchọkwa anya ime ka anyị mara, anyị nye gị link ya. Ọ bụ Afro Pro Edu, ọ bụ Afro Gini Pro Edu, ọ bụ fanwa na organize ya. Ọ bụ anyị na fa na-eme ihe ndị oyibo kpọrọ patina, ya bụ kwụgba. Ọ bụ anyị na fa na-eme kwụgba. Ọ bụ fanwa nọ n'isi mmiri ebe ahụ wee na-eme organize anyị wee na-agbasakwalụfe ozi, wee na-asịkwa unu nekwe nke na-eme. Unu afụghị. So ịchọ ọlụ ka ị nweta ọlụ direct, ịfụrụ ịchọ ịgụ akwụkwọ ịgụ ezigbo kọọsụ, rapụzia public health. Agwago m unu rapụ public health. Ịbụ okenye ịgụcha anyị ya ga-enweta nwa ọlụ nye gị 2 years ka ịchọ ọlụ. Ịchọtara ị na-ana mgbe ahụ ije chọba sponsorship, mgbe ahụ ije chọba onye ga-anụ gị di na nwunye ka ị wee nwa akwụkwọ. Ị na-agbagharị na-etigheli
gụọ nọọsụ, gụọ radiography, gụọ lab scientist, gụọ lab technologist, gụọ ụmụ ihe aka ọrụ, gụọ professional ihe a vocational training na gụọ isi nri, gụọ isi nri. Ka ụmụ public ole si ma ka ihe iji ego eme ịnaghachi n'ụlọ ka ihe iji ego eme ịmụọ nsi nri foreign dish a foreign food a ifụrọ na ị nọ n'ofe dan ije na-amụ public health na-amụ ka ihe ndị be anya ka onye na-aghọgbudu unu ọnọdụ ka mmadụ bịa o si gị mụọ amamihe a dị si na ọ dị equivalent to doctor. O nwere ihe dị equivalent fa ncha dị iche iche. O nwekwa course ndị be anyị na-emekwa ọzọ health and social care. O nwere ihe ị ga-eji eme ịbụ okenye wee bịa so fa ya akwa ewe gị fa agara ewe gị ị na-agụrụ ahịa etu gị nọọsụ abịa gị iwe gị n'ọrụ a na-ayọ akpọ isi a na ọba awụlụ gị eficheli gị ụlọ ya bụ ịmana nshọt ọ bara uru ka akọbala ụlọ ịmakwala ndị landlord private landlords isi na ebu nọọsụ especially na London. Ịbịa na London ụlọ na-afịa arụ isizi a na ebu nọọsụ a na-achụ unu asị unu tinyebe akwụkwọ ka enene unu skrin ya unu afụrụ anụ onye si na ọ bụ nọọsụ maọbụ medikal prọfeshọnal ya ka a ga-ebu ụzọ wee nyeghachi unu ego unu ndị ọzọ jeeni chọba unu anyị achọrọ ndị ọzọ landlord gị bịa ọ na-egbucheli gị ka igbuchukwu. Ọ bụ ihe a na-eme ka emesịa